otu ahụ jikọrọ ụmụafọ n'ọfịa dị n'okpuru ọchịchị obodo Njikọ Ọka na Anambra steeti ekwupụtago na onweghị nwa afọ obodo ọbụla aka ya dị na ya bụ ada ọdachi dapụtara ụbọchị Mọnde izuụka na Agụanọcha n'ebe ahụ ha na ndị Ifitenọfịa na Enugu Ukwu gbara agbata obi nke tara isi ụfọdụ ndị mmadụ ebe ụfọdụ ndị ọzọ nwetara ihe mmerụ ahụ ma nọrọ n'ụlọ ọgwụ na-anara ọgwụgwọ. PG nke otu ajikọrọ ụmụafọ Nnọfịa bụ Chief Daniel Okoye bụ onye kwupụtara nke a n'oge ọ na-agwa ndị nta akụkọ okwu n'Ọka. Ka Emeka Modilim kọchapụrụ gị akụkọ a. Ha bụ ndị na-elekọta ya bụ obodo Nnọfịa anya kwuru na nchọpụta ha mere gosiri na onweghị onye Nnọfịa ọbụla mere ya bụ ihe ma ọ bụ dị gbaa ama mere eji gbuo ndị mmadụ na ya bụ ajọ ihe mere na Agụanọcha, ma gaa n'ihu wee kwuo na onye ọbụla nwere ihe ọbụla gosiri na onye Nnọfịa so n'ime ya pụta gosi ya ma werekwa ya nye ndị ọrụ nchekwa ka ha were ya rụọ ọrụ dịrị ha. Ha gara n'ihu wee kwuo na ya bụ ajọ ihe bụ aka ọrụ ndị na-ewere ala ndị mmadụ ebe ahụ ma na-eresekwa ya ndị mmadụ, nke ha gwagoro gọọmenti steeti a ka ha kwụsị ma bụrụkwazịa nke gọọmenti na-agba mbọ iji hụ na ha kwụsịrị ya. Ha gosikwara mwute ha gbasara ndị nwụrụ na ya bụ ihe ma kasiekwa ezinụlọ ha obi, ya nakwazi ndị merụrụ ahụ na ya bụ ihe merenụ ma ayọkwa Chineke ka o mee ka ha nwere onwe ha mgbe na-eteghị aka. Ha gakwara n'ihu wee kpọkuo ndị ọrụ nchekwa ka ha banye ọrụ oge ọbụla site n'ịnwụchi ndị gburu ndị a na-achọ ndị gburu ha ma takwa ha ahụhụ dịka iwu siri kwuo iji kwụsị ụdị ihe a ime n'ọdịnihu. N'aka nke ya, onye eze ọdịnala nke Nnọfịa bụ Igwe Daniel Obele mere ka a mara na ndị Nnọfịa anaghị egbu mmadụ, ha anaghịkwa na-etinye aka na ịhụ na egburu mmadụ n'ụzọ ọbụla n'ihi na ọ bụ arụ n'ebe ha nọ. Enweghịkwana ihe ga-eme ka Nnọfịa gbuo ndị Enugu Ukwu bụ ụmụnne ha n'ihi na nke ahụ bụkwanụ arụ n'ebe ha nọ, ma yọkwa Chineke ka onye ndị a merụrụ ahụ na ya bụ ihe ọgwụgwọ nsọ, ya nakwazi ezinụlọ ndị nke ụmụ ha nwụrụ na ya bụ ihe nkasi obi. Site n'Ọka, abụ m Chukwuemeka Modilim.